Very dark man apụtago kwuo si na onye nwa mere call meleji wee bịa arrest ya Harrison because of that 5 million naira a na-ekwu o wepụ n'ime ransom money. Then na-afụzi ka ndị mmadụ na-ekwu that na Harrison bụ onye oshi, na Harrison ji ọkwa ofu Harrison na unu na-praise si na onye nwa bụ the best activist. Nwekwu ndị je na-agwa Don Jazzy ya je na Very Dark Man 100 million ahụ o nyere ya for charity this thing ya for NGO ya were transfer to Harrison account na Harrison ya can make good use of it. Ofu Harrison unu praise bụ n'isi that time si na onye nwa the best activist enwere na Nigeria now, na ọ na-rescue ndị mmadụ, na ọ na-eme nke a na-eme nke a, ọ na-praise ye that time. Onwego small issue now, unu ncha musofu na turn against him overnight. Just make 100 good, just make mistake, make one bad, oga that 100 good I will go banza. That is Nigerians for you. Because Very Dark Man na put na say na onye na mere call eji we arrest ya Harrison. Nyanwa na onwe ya obu sent. On all eme mistake. Obu na onwe intention ka ofu na okwatu that guy na Harrison. Or able to tell this thing social, obugo na Harrison may go that in true. Or able to tell social media, no, something fire assault out amicably. Okay, alpha. Give him you this 5 million. Case o metalaziana, metal into but if I able to na social media. Oberia, okusikwa mkora mnono.